Arabaku obia alusi ewu omulere okebu anya abi ozo obu mu no nya ibia na nka achuba chisto onye mpete Apollo material aka jofu egwu dalu nwanne inodia ka egweze mu wana kita dromon ka onye ọbụla chọba ife ọ ga-alụ ma okolo ma agbọghọbịa ma ndị okenye ma ndị ntakịrị onye ọbụla chọba ife ọ ga-alụ achọba chisko ngwa nna sie uwe ozi ọma nwanne m oke na nwanne ngwanụ okokoko akịkọ m ka m ji bịanụ nọ n'ugo obele ngwanụ ọkwụ n'ọgbanụ ọ bụ onye nwe ka mụ na-ekwu achụba chisko onye mgbago ịnụlị ya eji m akịkọ wee bịanụ onye ọbụla wụcha ntị ije mụrụ akọ nọ n'ugo ụmụnna m o nwere obodo a na-akpọ Ndubenụ n'ugo agụ dị n'obodo ahụ rie nnenụ eze enwe nwa iwu onye zuori ine ga-egbu ya agụ dị n'obodo a enwe mma iwu n'ime obodo na onye zuori ine ga-egbu ya na nụlị ya akọ nke m ji bịanụ ya bụ na anyị kwuru na mbụnụ ịnọ nkịtị nọ dịrọ mma na n'ugo ọ bụ nya ka mụ ji bụrụ akịkọ bịanụ ụta ha nịnụ eze mmasị iwu n'obodo ahụ onye bụ ụzọ wee zuori n'ime obodo nwanne m n'ogbu mbegbu nya bụ ụzọ wee zuori nụ na n'ugo mbegbu zusi ori nlinụ onye jide elu mbegbu nwanne m nje nwee bụrụ mgbele nwe jide mbegbu n'aka nwesị n'anya ya akọnụ nọ n'ugo mbegbu wekpa onye mgbele nwanne m mbịakanali ka anyị jee nwee lie nli a anyị ncha bụ nwanne m mgbele gwalụ feeligidezie nlinụ mbegbu kpọzie mgbele nwanne m ka anyị nye ọnwa hili n'ọnụnụ ogo si na anyị bụ nwa anyị n'anya mgbele gwalụ mbegbu bụrụ ụzọ nwesike anya mgbele nli na n'ugo mgbele si na ọ bụ ndị ga-ebu ụzọ n'ihe nli mbegbu kwalụ mgbele nye mbegbu nli n'ọnụ mbegbu n'obi ilutu ka mbegbu nye mgbele nwesị ọnụ ya mbegbu nwedu ọnya ọkpụ n'ọnụnụ na n'ugo ilusie mbọsi ya ga-abịa ikpenụ na nke igwe obodo ahụ ibe gworo nnu mgbele ọkpụkpe mgbe apụtalụ n'ama mbegbubesie si n'ọbụ mgbele nye zụlụ ori nlinu na n'ugo ruto na ọdụli ọkpụ n'ọnụnụ ibe gworo nnu mgbele ọkpụkpe na n'ugo ebe ahụ ka esi gbuwo mgbele na nkịtị ụmụnne m ọ bụ ndị n'ụlọ anyị kwuru ịnụ nkịtị adịrọ mma ọnịnọ nwanne m ịnụ nkịtị adịrọ mma ọnịnọ onye ọbụla aja achọ ihe ọ ga-alụnụ ụmụnne m duto na-echi ebuka achịba chisko n'ọkwụ n'ọgbanụ onye mụlere ebula ego bịa ụmụnna m nnanụlịa nkịta dịrọ mmụọ dị na ọ bụ nye ka mụ na-akwụlọ ọlele onye ọ bụ na-achọ ịbụ ọ ga-alụ ụmụnne m nkịtị adịrọ mmụọ dị n'ọshasha ewe
chụpa Chisco obele nwa Chimeleze na egwu daalụ Chinne maka na ọkụ nna gwalị nwa ada arụ ya daalụ gị bụ nna anyị ị nwere ya onye ọbụla chọba n'ime onye ga-alụ olu onye ọbụla gị chọba n'ime onye ga-alụ onye ọbụla chọba ibe ọ ga-alụ na nkịta na-ere mmọnị na nkịta na-ere mmọnị na nkịta na-ere mmọnị maka gịnị ka mụ ji kwuo na nkịta na-ere mmọnị na nkịta na-ere mmọnị na ịnọgide na-ebute ori ịnọgide na-ebute nsogbu ịnọgide n'ọjọlụ ya nkịdị ihe na-eme nọdịrọ mma ma ncha ndị na-agba ọkada nọ n'ọlụ ndị dị laiva na-atọ nọ n'ọlụ ndị na-alụ olu ugbo nọ n'ọlụ n'iwe na-agba nọ n'ọlụ ijirigo n'ọnọ ijirigbo n'ọlụ nwoke osi elu ndị ọlụ oyibo nọ n'ọlụ ndị na-azụ ọfịa nọ n'ọlụ anyị bụ ndị egwu nọkwu n'ọlụ egwu anyị ihe ka anyị na-alụ olu egwu ka anyị elughị n'elu n'ọbụ ya ka anyị ka na-alụ maka gịnị ka mụ dị igwe n'ọlụ maka na nkịta dị ndọmọnị nọ na nkịtị adịrọ mmọnị nọ na nkịta adịrọ mmọnị nọ na nkịtị adịrọ mmọnị nọ na nkịta adịrọ mmọnị nọcha na nkịtị adịrọ mmọnị nọ na nkịta adịrọ mmọnị nọ na nkịtị adịrọ mmọnị nọ ọbịa ụda egwu anyị ụka anyị ji bido egwu anyị ihe ụka anyị ji bịa onye mụ lere egwubego ịnọ nkịtị ajọka ịnọ nkịtị nọ jọlụ njọ ịnọ nkịtị nọ jọlụ njọ nọdịrọ mma ma ncha maka na ụfọdụ na-eme abụtụ ụtụtụ a na-akwụgharị agalị mgbago agalị mgbada ndị n'ụwa ọ bụ nwaanyị ga-ebigharịwa ejebe na-akọ na nọdịrọ mma ma ncha maka gịnị ka m ji kwuo ije n'ụwa n'osi na chi onye bụtụ ụtụtụ chọba ọlụ onye bụtụ ụtụtụ gava na chedi gịnị ka m na-achọ ka mmalite ego m ụwa ka anyị weliju afọ ka e wee pakụ karịa mmadụ ji jebori onye na-ezu ochi abụbụ mmadụ ibe gị talụdebe n'ọbịa nke ga-ezu ọ dịrọ mma ma ncha onye na-ezu ochi mmadụzie na-ezi ohi mwo ezi ohi m nne nwere ebe ọ na-alụ ezi ibe ohi m nọ nwere ebe ọ na-alụ ma nọ na-atụ ọbịa n'ọda nọ nwere ebe ị na-alụ mmanụ ị na-atụ ọbịa n'ọda nne ya nya nọ jọrọ njọ agwọ na woro na-esizizi chachalị mmanwụ onye mụrụ egwugo nkwụjasị na m egwugo nkwụjasị na m egwugo ndị mmadụ ejewatara mụta ibe gwuru ka na-eme ibe gwuru ka na-eme anyị chọrọ n'ebe anyị nọrọ ụfọdụ ka chi nyere ike n'aka ka were ihe gwa me mpako o mere izu ma nye mere ọnwacha chukwu kelu ụwa wee were ike ya mana ụfọdụ ka chukwu nyere ike n'aka ka were ihe gwanyere ogbenye aka maka gịnị ka m ji gwa okwu a maka Chisco nwanne m achụbụ onye m uleri
odogwu na Chinyelika odogwu nwa Chinyelika n'aka nye m uleri ị na-enyere anyị aka ị na-enyelu ndị egwu aka ị na-enyelu mmụọ benye aka odogwu onye m uleri ibe imelụ Chukwu zọba n'ọbụ Chukwu ga-agwụ ogini ihe ka anyị na-ekwu na nkịta dịrọ mọnị nọ na nkịta dịrọ mọnị nọ na nkịta dịrọ mọnị nọ na nkịtị adịrọ mọnị nọ ịnụ nkịtị na-ebute orio na nkịtị adịrọ mọnị nọ ịnụ nkịtị na-ebute nsogbu na nkịtị adịrọ mọnị nọ ikirike ịnụ nkịta dịrọ mọnị nọ na nkịtị nkịta dịrọ mọnị nọ ọbịa pụta ka anyị jebe ụlọ ekene ka nje ekene nnọghị ndị mmelụ oge gbogboli mgbe onye ka anyị na-ekwu nyụnụ anyị gwugidelu onye ka anyị na-ekwu ka anyị ekene odogwu aka na-alụ ego dị mma chiboyi ibi gị odogwu ego na izobịa chiboyi nwa mama Philip Tolu n'iso wee bili igirigi eze n'afọ oluwo ka o si elu ịchọ ka ilu egwu ọfụma chọba nze Philip Tolu ọ na-alụ egwu ọfụma ịchọ ka ilu egwu dị mma chọba Chiboyi odogwu Chiboyi ga-anyalụ oge aka ijeze wee nwere ọganiru nwa chi ji gozie mụ n'egwu odogwu Chiboyi oluwo ka mụ si ebe ilu ebe a na-alụ egwu ụfọdụ na-enye mpịawa azụ ma Chiboyi na-enye mpịawa azụ chachalị ọ bụ na ọlụ alụgo egwu otu ọ bụ ka o ga-esi dị eziokwu nye aka anyị ji aga madebune mụ maka egwu onebune Chiboyi mụ na nya zeje manye bụli panaba anyị naba mule anyị jezu todogwu onye ka anyị na-egwu eze ọmọgọ onye chọrọ m igbu ama igwe nye lọgwụ n'ọganigwe igwe eze n'ime ya ndogbo na nneyi igwe nyere ọgwụ chief onye chọrọ m igbu ama igwe nye lọgwụ n'ọganigwe ọmabụ onye mụleri alụolo na isobili na nye ebe ụlọ ịbagabanụ anaba mụ na-agụ ka njenye zute papa nwanne m Ikeji onye amụma ka eji bigi Ikeji nwa ka mma onye amụma m leri odogwu ya onye amụma ụwa niile onye amụma n'isobili odogwu eze ọmọgọ ibi nwere na-elidoro mmadụ chali eze ọmọgọ ị na-eli n'ọkọchị ị na-eli n'udu mmiri ọnụ na-eli akụ daalụ kenelime ezigbo ọyị m seriki na onye mụleri nwanne m Chukwu na onye seriki pawa anyị ebe ụlọ ịba nnaba anyị jebe ibite dunu mmadụ ka anyị je okwu a na-agwa n'odogwu okwu a na-agwa n'odogwu onye ga-akpọrọ okwu a na-agwa nị onye na nwunye ya okwu a na-agwa nị sọndụ ụbọchị odogwu ịnọziwo ya odogwu sọndụ ụbọchị naluo n'iso bịa na moto ka ịdajụ aka anyị odogwu sọndụ ụbọchị odogwu ego na isobili
amụ jele mụ na ji egwu onye na-awe nyelụ m aka ya bụ na mụ tiri egwu anyị maka oli akwa ya achọla ugo nwaanyị ebe onye ịbụla akodo onyelu ngakọ ụmụ nwaanyị odogwu ngakọ ndị ụmụ nwaanyị ngakọ ụmụ nwaanyị niile ma nye ebe ụlọ ịkpa jebenụ eke n'igwe dibịa eke n'igwe dị mma eke n'igwe dibịa ma ike n'igwe dị mma ezi oyi m igodogwu igwe sanụ n'izu logolobịa nwanne m igodogwu ọgụnụmele ọgụ igwe mma nwa ma mma chief igwe dị mma nwankwọ ufe arọ ifitedunu ọbara tụle n'isobili igirige n'eze lamụ nwanne m ọbara tụle ibe onye melụ ka anyị na-ekwunu onye melụ ka anyị na-ekwu na nkịta dịrọ mmụọ nọ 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 ụda orobu na nnaju ndị ori eji bufe mmadụ ayala n'otu ọnụcha manya bụ ori ka na-ezu ndị nna nwere akọlụ mabụbọ na-ezu onye nnọdụ ebe nọ mmadụ osebe ogezu onye bụ na aka n'ụzọ ọ na-achọsibe ogezu na igirigere onye mụrụ eri nwa egwu nwoke mụ ji bịa anya dị ikpori n'olu nwoke anyị ji agba ịgba naba gule anyị jee zụtodogwunu onye n'ụka anyị na-ekwu ukwu nwezelamụnụ ukwu na-enye nzu ukwu ọnụmekene ehihie ọnụmekene ehihie ukwu ọnụmekene ehihie ukwu ọnụmekene ehihie ukwu na-enye nzu pawa ịmakwalịa nna anyị ukwu odinigbo n'ezela mmọnwụ ukwu odinigbo chieke odogwu onye amụle ukwu ịdị ọra mma dalụ ukwu na-enye nzu ukwu na-enye nzu ukwu na-enye nzu ukwu aka mmelụ ọgụ n'olu nwoke osi elu mma ka Chinedu nwanne m Ojukwu na-edu Chinedu nwodi n'ikpo edu a obere nwanne na-eme ibe siri ike igiligo n'eze lamụnwa nwanne m Ojukwu na-edu edu a magagba kama ka nwa eze Chukwu nwanne m Ogosi na odogwu eze lamụnwa ikuku ọma n'onye odogwu ikuku ọma n'ọnya ikuku ọma n'onye odogwu ọzọgwu ya ata na ịgala ọka mmanwụ n'isobịa odogwu eze lamụnwa ihe ka esi eje ojogwu ya ade ọlaga tie ekwarịba ịgbanaba Abia steeti anyị jesu todogwu nye ka anyị na-egwu nwanne m onye ka Chukwu dike n'iso bịa ezi ohi n'iso ololo n'iso bịa dike onye ogologo na Abia steeti nna anyị ukwu ịgbakwalabara kama kacha mmanụ banyị Emmanuel Rosomolo Emmanuel Osako Emmanuel Ekenegi Emmanuel Ekenegi Chief Emmanuel Asako Emmanuel Osako Emmanuel Namokenale
ebu chairman odogwu ebu chairman otu ọcha ọhịa bụ Drivers Association nwanne m ịma n'odogwu ọ sị m ke n'ọkwụlụ ọka ọkwụlụ n'Igbo land ọkwụlụ ọka n'Osobia ọkwụlụ n'ọkụzụ ọkwụlụ n'Onumekere gị o ọkwụlụ ọka chairman Oyi local government motor park ịma ndị nwere ibe ịnọnya n'izu ụlọ ọmụme ọkwụlụ ọka n'ọnya ịkwado oyi nlolo n'Isobia aja ka na anụ nwere obi na bụ ogide odogwu mọlanji odogwu mọlanji n'oluwo ka o si elu mọlanji odogwu inwere ojiji maji n'anya n'ubie dị n'ime ya odogwu mọlanji elu oluwo ka o si elu mọlanji na bụ ogide ga-ama ka nwanne m ajọ eji bụlụ ozu odogwu na mmụmbo odogwu na mboko odogwu na mbo odogwu na mmụmboko ajọ eji bụlụ ozu dibịa polisi odogwu mmanya na-afụ ụzọ dibịa polisi ma nọ na-afụ ụzọ karịsịa ọbalatụle ọgwa gị na-agwa ọfụlụ n'anya ị na-agwa ọfụlụ n'anya ọjọ́ di ìbúlò òzùnù lólúwó ka ìtì àga kànẹ́lì mọ́jú mọ́ ọ̀nyàmúmá n'ojú mọ́ wọ́n na mọ́jú mọ́ n'ọ́mọ́ ọ̀nyàmúmá jú mọ́ n'ọ́mọ́ lálọ́ ní ìṣòwò ebílí ìzọ́yìn mọ́jú mọ́ nínú ọlọ́lọ́ ní ìṣòbíà yàbọ̀ na Sabbatarian kò débìtì ike ya nù. Kama kosi lọra nnono si lọra nọ nna m ndị nwe zodogwu nna ndị nwe zodogwu osi lọra n'ọmọ mana nna m oke osi eje osi lọra oyi mụ na m ndị na-esi lọra nli ololo n'izu ofu onye na-esi lọra niile nli Ezeji tu anama kakadu na jebuli bagabazi anunu enabe babu anjeke na kamelo enamunda wilo dogu awi onya boro ananda wilo dogu nwanna m nna m ndị wilo n'Isobia ịbanaba gule aja ezutọ ka mmanwụ onye ka anyị ya na-ekwu aja na nze egwu odogwu aja na nze egwu udo dogwu aka aka udo na m ekene gị udo obele nwa ego na-erubele isi nụ aja na nịnya udo n'Isobia udo balatule ọgwa gị na-agwa ọfụlụ n'anya ndị dibịa enwebego ego udo na ya ibulie udo n'Isobili ịgbanaba ma ule riri anyị ezutọ ka mmanwụ onye ka anyị na-egwu nna m ọkagbua ya bụ igwe akpụ nna m ule riri na-alụ igwe akpụ mgbago igwe akpụ m ule riri na-alụ igwe akpụ n'Isobia igwe anyị kenere igwe n'Isobili ya bụ His Royal Highness igwe ọkagbuo anide igwe akpụ na mgbago muleri kenele mụ Chukwu n'ọnya ọmbele nwa anaghị eze ka ochie point 1 obele nwa anaghị eze ka ochie ndị ọzọ na-aza eze n'ụwa nwanne m Chukwu n'ọnya na nye na m ekene gị
ka anyị jee zụta odogwu ikolike eze dibịa odogwu na achala izu ụka m na-eje ka nje zụta odogwu ezi ohi m ikoliko aka m elu oge odogwu ikoliko eze dibịa odogwu nwanne m ikoliko ọgwụ ọlụlụ na isobili ịgbanaba ọka lakwụ anyị jee zụta odogwu onye ka anyị na-egwu ọmambala nke ndị ọmambala onye ọkala agwụ ọmambala na isobili ọmambala na Porto-Novo ọmambala n'izo na Kalezia odogwu na Porto-Novo n'oluwe ka o si elu ọmambala mana anyị bịakwala anyị bịara Porto-Novo dị mmegwu n'ime Igbo na Igbo bụ Igbo ụba kalụrụ ịmanya na-arụ abalị ụba ịmanụalụ nwanda ụlọodogwu nwanne ụlọ n'ozulienụ nwanne m ịma n'odogwu chairman GBC Press Club of Nigeria worldwide ọ bụ si manwụ nwanda ụlọ n'izobili nwanda ụlọ n'izobia Emmanuel Oninian Ima $80 give SS dollar ogini ka anyị ji bịa ogini yo ka anyị ji bịa kita dị romoni no anagbu ụmụ nwoke unu chọmani bụ n'ụgalụ agbawo ụmụ nwanyị abachọmani bebe agalụ ka a na-agwa m ntakịrị abachọmani bebe agalụ tụna ịta agwa akwụkwọ ịchọmani bụ ịgalụ na dị romoni no na nkịta adịrọ mọni nọ na nkịta ọ dịrọ mọni nọ na nkịta adịrọ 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 mọni nọ igirige na nkịta adịrọ mọni nọ ọcha na nkịta adịrọ mọni nọ na nkịta adịrọ mọni nọ na nkịta adịrọ mọni nọ. tie egwu aha ọbịa pụta alụsị egwu onye mụla mpeta ka ebu bịa na nke ahụ ụlaga mana anyị si onye ilu egbu n'anyị n'ụwa ndị ajọ mmegbu n'anyị n'ụwa ka anyị dị ndụ chesi awụọ ịnụrụ ya let's do am as we do am before gbọgagba onye na-ewuwe n'ebore n'ụhụnụ n'ọrịa ga na onye na-ewuwe n'ebore n'ụhụnụ n'ọrịa ga na ire ewu n'ebe onye ire oge onye ire oge onye ire ewu n'ewu n'ụhụnụ n'ọrịa ga na eji wuo n'ụhụnụ onye ire oge bụ na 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 ire nyiyo ire oge bụ na onye ire oge bụkwa na a na-ayọchukwu n'enugwu na na-ayọ ndị mmadụ ayọtachukwu n'enugwu masị ayọrọ mmadụ chaa ndị ikwe na ndị ekwe na n'enugwu n'anya na ọ ga-akarị ụnụwa ije nuwe onye rụhụrụ ma wegere ugwu na-esi bịa m ikiri ego n'ome mụrụ n'egwu ka mụrụ dị ijere alụzi egwu onye nwụrụ eriri n'ego ka anyị ji bịa ahụ ijere alụzi egwu na onye nwụrụ eriri onye nwụrụ eri abịago onye ilo n'enugwu ọnụnwa biko ga-egbukwa na m ka ndị ndochi isi awụ n'enugwu n'ọbịa ka nna ya ọhụ nyile bụ na m nyile bụ na m nyile bụ na
ọbịa pete ibe na-ekwu onenu ọnụ n'ọbịa ka nka na-ekwuliri ibe na-ekwu onenu ọnụ n'ọbịa ka mụ alụsi egwu na onye mụ leri na-egwu ka anyị ji bịa ahụ aje ka ịpụta n'elu ọnụ na-egwu ka anyị ji bịa ahụ aje ka ịpụta n'elu ọnụ n'ụlọ ka o si ruo onye ilo ike bụ na onye ilo ga-ebu na onye ilo ga-ebu na onye ilo ga-ebu na onye ilo ga-ebu na onye ilo odogwu ọbịa egbe su egbe ụta bụ ụta akụ nwanne semi ọrọnụ kụba ya si ya nọ onye ilegbu na-emu ode n'ụwa n'ọbịa ka mụ na-akọwanụ chistobu na ọgbụrụ n'ime ụwa ije n'elu ka ụmụnne m onye ilegbu na-emu ode n'ụwa n'ọbịa ka na-akọwa na nnọle ya chistobu na ọgbọrọ na-eti onye mụlere egbule gbatibe edibe ahụ emerụ ụmụ ụwa udo nwede ụmụnne m n'aka anyị ji kwuo na mbụ n'ime ụwa ime mmanụ ụwa ga-ekwulili ụwa ga-ekwulili ụwa ga-ekwulili ime njọ ụwa ga-ekwulili ụwa ga-ekwulili ụwa ga-ekwulili ọbịa ka mụ na yọnụ Chukwu Olisa nna m odo kwangesi anyị yọba na anyị ga-ayọtanụ kwangesi anyị kpụba aka n'ihi ga-eme ụzọ anyị nwere olileanya nụ na chikela ka oyibo nụ n'oge nye ya mmiri ọṅụṅụ dị n'ụwa chudo ịmụlịa ị ga-agba ya nkịtị n'enyi ka ụwa ahụ osisi ya Chukwu Olisa ekwe nne ka nlegbu anyị ihu Chukwu nna m ịnụlịa gbara nkịtị Chukwu obi n'enu okwu juru ya ọnụ ịnụgbalịa Chukwu obi n'enu gị bịaganụ anụ dị n'ụwa n'orike Olisa nna m oge bịagara ibe na-eme n'enu nwere ike njọ dị n'ụwa karịa anya arụ ụmụ ụwado ọnwụnye aka mụ na ya Olisa Chukwu do nwechi ahụ ịnụlịa ọbịa nwanne ọkwa ite iwele olutukwu onye ọzọ nwanne ọbịa araba sewiya ụtaba sebia onye ile bụ na m igbo mega mụ nwa m igbo mega n'ụwanya mụnụ ebune mụ na nkịtị ịnụlịa mama pụta ọha dị iwegwu n'ụmalụ n'elu n'elu akwụrụ m akwụkwọ n'elu mmanya ọgbagwa ewere isi azụrụ m ahịa n'elu ma ọ gara aga ma nche ahụ mesịa were ọrụ aka n'elu ma ọ gara aga ma nche ahụ ije n'ụlọ n'ije n'ụwa ije n'ụwa ije n'ụwa n'ije n'ụlọ si na chi akalaka n'elu ọnụ n'osi bechi n'elu n'egwu n'ụwa n'elu ọnụ onye ka ọ na-egwu oge nyite iwe egwu n'elu ọnụ n'ile anya alụba enilo n'elu ọnụ n'ụnụ na-eme na nkịtị ndị ilu na-egwu na mụ onye ilu na-egwu na ma ndị ilu na-egwu na mụ ndị ilu na-egwu na mụ ọrịa pete agala ka mụ n'elu ọnụ n'ọbịa ka nọ azụ obi n'ọgbarịa akala ka mụ n'elu ọnụ nya ka mụ n'azụ mama na-egbu n'elu ọnụ nya ka mụ na yoju onye metelu n'elu ọnụ nya ga-elu onye nwa ibu nọ n'ụlọ nwa ibu nọ n'ugbo gedozie ntị na amụchuelu gị ya enwere m akụkọ n'elu na mụsi olu wee bịa
eji magiko eno honu nesimi obi aho even nego eno honu nyanga mundigo 2012 eno wana mono ben namo April 7 eno honu 2012 ogene kana bone eno honu ende sasebia Nisase cholo mo nenu mwa cholo mo wabiano Na vedulu mo wanarano wana wani chadere Even nazande nu wano makini napa Mamo ma wande bodenu wana nyichani desuje Mamo karamu ni noka monaraho Even nazande nu wano makini napa Ubodu dewu eno wana mubuzi onyochi Ubodu dewu eno wana mubukide napa Mawakala kone noka monaraho Makana chingo bena bali obu Onyilo nunina mena nkete Onyilo nunina mena nkete Onyilo jebuna Onyilo jebuna Onyilo jebuna Onyilo jebuna Ofoma wande postodi mana nyecha nile suje Chibuzo debo enu honu wande no suje zia Chinedu mwafada nenu wana nyecha nile suje Ezibo himo Chinoso oyimo mwaba nosu Chinoso nena bono wande no sobiano mwaba Chinoso nena bono wande no sobia mwaba Mawagala bono mawagale bu Anye Lucia na monija CPS Zawobano Anye Lucia na monija nebanyira zao Ubodo na kozio neno wano nye muleri anagoni Ebu wado na kako neno wamande sasi bulu munu Mawagala bono onye komenubo Even if one no no daga go. Mawala bono wo kanji biao. Onyilo bike bunam tanketio inwalia. Onyilo bike bunam tanketi. Aram mawe kelegi mawe zalambo dogego. Odogego aram amburu nilo nilo. Mawa gara kunu mawa kele ugo Omeri ule enu homu Anya mero wanu nenu homu Mwese bulani nenu wanu Webebe diapele Yuko lisedo Chineke numianu lonu Yuko lisedo Chineke numianu lonu Yuko lise Nulonu wo Nenu wanaka munondi oshao Anulo nuwo Chineke ka nwata nọ dị ọcha ije n'ụwa iri ego mamu ọgawo mụ na-egwu nkeji gbalụsi egwu mamuleri na senye ego gị bere inugo alụsi egwu mamuleri na senye ego gị bere ọ bụrụ onye a na-egwu n'ụwa Atati bodogu Kristo dalono numekele iyo Kristo dogu Atati bodogu Kristo dalono dogu nabo Jepi hidike neke na lolo ni biao Jepi pa Eweruka tata teno wanonye muleri ama Eweruka tata teno wanonye muleri ama Atati boninya Atati Boemeka Atati Boemeka Atati boninya Atati Boemeka Atati boninya Atati Boemeka Obia Ogawo kanyinata aselekalea Ogawo mujinata zanime muleri Ndilo
sandasi lebancha niile ka na-akpagharị ibe a na-achọ dị n'ụwa ka ebulisi odogwu uwe n'ahụ emezie arụ chijulia ma nwekere agụnụ ma bekega m ike ma nwekere agụnụ n'ụka m na-arụ ahụ ezi nwanne m onye ka m na-egbu onye ka m ji bịa ahụ ezigbo onye m Ikechukwu na-ekene gị na ikodo n'izu bịa ahụ aikodo na-ekene gị na onyezi agụlodogwu Ike Chidokwe power Ikechukwu na-ekene gị na ike na potu n'owo na nlolo ndụdogwu n'onume ekene gị nwa ọgaranya kenele m ezigbo ọhịm onye ka m n'ikwo Chukwuebuka na-ekene gị na nwanne m Iroko Chukwuebuka na-ekene gị na nwanne m Iroko mmiri mma n'enye ya mmiri mma ntị ọdịkwa tie okorobịa anya bulugo n'elu nwanụ nya biko nya nwụlịa anya bulugo n'elu nwanụ nya biko nya nwụlịa onye na-emezi n'elu nwanụ ka eji ekwu onye nne n'ụwa egwu mmụọ n'elu nwanụ n'ọbịa ka eji kwulu m n'ụwa egwu mmụọ n'elu nwanụ n'ọbịa ka eji kwulu m ọbịa ka m ga-ezie ezi nwanne melụ m ọgọ n'egwu obele nwa chi gozila gozi ọ bụ onye achọba Chisco onye mpete Apollo na mgbago m nwere oke bụ nwanne enyi ya achọba ntị ọ dịkwa aka na be egwu chọki Chisco mmanwụ na-egene gị na onye mụlere n'ogwego Chisco mmanwụ ịrụhụnụ n'ume kene eyiyo Chisco dogbu onye mụleri lalolo n'izu bịa ibi merụ emuleri n'ọbụ Chukwu ga-akwụ ibi merụ bụ Chukwu zọbanụ na Chukwu ga-akwụ ibi merụ onye mụleri n'ọbụ Chukwu ga-akwụ Chisco n'inya gịlịgịo ezigọmanwụ achụba Chisco achụba ka njeke ndị ọhịmụ n'onye ka anyị n'igbo gịnị wọrọ odogwu na-ekene gị n'igwe njinji arara gịnị wọrọ dike na-ekene gị n'igwe njinji arara gịnị wọrọ mmanwụ na-ekene gị n'onye ka anyị ji bịa igwe njinji arara inwere sensọ igwe nwere sensọ alolo izebinu agwa igwe elu mụrụ nwanụ ayemewe ihe me ka m jụrụ iwe ikwelu mụrụ ka na jụnụ ayemezigwe igwe njinji arara n'onu meke na-eyi ojise ndochike igwe njinji arara n'ọnụ ise ndochike ọgịnịdụ ntịọrịkwa weke Oligoso ọmaba na-ekene gị na onwe si nwe mma nne ya Oligoso ọmaba onye buru ebu n'onume ekene ehihie onwe si odogwu onwe si na-ekene gị n'ihu Oligoso bịanụ n'ụlọ n'alụzi egwu n'unu n'onye mụleri n'ụwa bịanụ gị n'ụlọ n'alụzi egwu n'onye mụleri bidogo amụrụ ka mụrụ m oyi mmeri ka mụrụ m ọbịa mpete ezi nwanne m Chukwu n'oso igwe danka odogwu ezi oyibo Chukwu n'oso igwe danka n'ime ya igwe na-ekene gị igwe danka odogwu igwe danka n'ime ya odogwu n'ụwa m ya igwe danka power
ele nwe ego na-ejele ozi ntị ọdịkwa enele m aka melọgọ na onye ka anyị igbo Chukwuebuka na-ekene gị n'odogwu bọbụwenu odogwu na-ekene gị na onye bụrụ odogwu ego bọbụwenu mmaba na-ekene gị na mmadụ ga-eji ka ahụ maọbụ dike maọbụ wenu nwanne lili wenu odogwu dịka logo ikotere ya bụ nwanne lili wenu na Amerịka ntị ọdịkwa ala ezi nwanne m Chukwu nso n'onume kene-eyiyo ite ego mmabụ leri na mmanwụ ekene-eyiyo ite ego mmabụ leri n'onume kene-eyiyo n'enu ite ego ite dọla ite naira ite ego ite kachiyo ite euro ite ego niile odogwu n'izobili ewu nwa mochi zoba ewu n'onye mụleri n'egwu ka m na-eji onye ilo na-egwu na enilu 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 na-egwu na egwu na ọbịa bete anyị bụrụ ịgbacha odogwu na onye ka anyị na-achọ ọbụọma odogwu na-eze ga anyị n'ike na potu n'obo ọbụọma dike na-eze ga anyị n'ọbụọma odogwu ọmụba na-eze odogwu n'elu ọnụ n'ume kene-eyi na-ezi odogwu zenene ya igiligo isobi ya na-ezi odogwu nice guy power ezi nwanne m na-ekene gị na onye ka anyị na-akpọ mechọdogwu n'enume kene-eyi na mmechọdogwu eselu igbo dike na-ekene gị na-eselu pụtụ n'ogo mecheselu nwazela bụ na onume kene gị onisiobịa eselu igbo n'ime eselu igbo n'ime eze odogwu eselu na pụtụ n'ogo eze odogwu ọbịa ibe na-ekwu n'enugwu n'ọbịa ka nka na-ekwu ma nwezela mụ n'onume kene-eyi obute n'enugwu nna m ochie odogwu na-ekene gị na-alụzi elu isi mume odogwu na-ekene gị na-alụzi iwelugo gbagote ihe nuo ihe ananụ ndị gbagote nọ enogo dịgba agwụ gbagotewe ya ọbịa mmiri ndị mma ụleri n'eze nwanyị gbagotewe n'ogosielu n'ologosielu iyi mbegwodogwu n'ọkụzụnụ iyi n'izu bịa iyi mbegwodogwu n'ọkụzụnụ iyi n'osiri iyi oji ndị mma ụleri ndị matụọlụ gbagote ihe nuo ihe ananụ ndị agụleki gbagotere isi mgbume erugunu ndị ịgba ahụ gbagotere otu ubie n'umudum gbagotere n'ụwa otu ubie nọ ya igirigo ụwa bịa anyị ejebe n'ụwa na anyị eje ka isi jee anyị ejebe n'ụwa na anyị eje ka isi jee awele na-ekene gị na-ewelugo nini awelugo odogwu na-ekene gị aroho odogwu aroho mmanwụ aroho nini aroho odogwu aroho odogwu aroho mmanwụ aroho power kenele m nwanne gị na onye ka anyị na-ekwu ọnụọra odogwu n'ibezuru ọnụọra odogwu na-ege
na-ekene gị na ibezunu ka isi jee ọnọrọ mmanwụ na-akwụ n'ike na potu n'owe tenele m ụkwụ achị n'aka onye amaechi mejodogwu kene gị na ụkwụ achị n'aka ibu ụkwụ achị n'aka ọ na-agba ụkwụ achị n'aka ọ na-agba na potu n'owe ọka mkpụ nwa bịa rụgọ n'onu mekene gị Okechukwu ọka mkpụ nwa bịa rụgọ n'Okechukwu ha ụdị na bodogodo rụgọ n'onu mekene ụnaba dike na-ekene gị na ya lụ mba nle nkụ dị na mba odogwu n'iso bịa odogwu inwere ojiji maji ka anyị jee ka na onye mere ọgọ na onye ka anyị ka na-ekwu onye anyị na-ekwu n'elu ụwa n'ọnwa eleve ọkasị mee virus odogwu na-ekene gị odogwu na potu n'owe virus odogwu na-ekene gị na ị na-emebi sistem nwanne emebikwana sistem anyị ji agwa egwu virus kene eze nwanyị na onye ka anyị na-ekwu ana mma n'onu mekene gị nwanyị ọma oche ndụ odogwu na-ekene gị na oche ndụ nwanyị oche ndụ dike na-ekene gị na oche ndụ odogwu enene sili Igbo nri na potino power igwe ndị igwe na-ekene gị na nwanne m onye Okechukwu igwe ndị igwe na-ekene gị na onye ilo na-egbugba gị igwe ndị igwe na-ekene gị na onye Okechukwu ha igwe ndị igwe na potinobo ma naanị dosan ka keke nọ ga-ejibuga gị na nke igwe ndị igwe na potinobo maka naanị ama worldwide ndị ilo na-ebu n'ọhịa n'ilu na-ebu n'ọhịa ndị ilo na-ebu n'ọhịa ndị ilo odogwu ndị ilo na-ebu n'ọhịa ndị ilo oluonu n'enu ka o si oluonu n'enu ka o si manwe gala kunu n'ọnụ ka ọ na-arụ ezi nwanne m na-ekene gị na onye ka anyị na-ekwu mba mma mfe n'enu mba mma mfe nwaọgaranya obuhedozie na-ekene gị na nwanne n'izu bịa mba mma mfe obuhedozie nwamela ọgọ na nwanne n'izu bịa obodo niile mba mafọ n'izu bịa ndị ilo n'ụwa na manja na-eme na nkịtị ugbo edozie ndị ilo ebu na ilu na-ebu na ndị ilu na-ebu na ndị ilu na-ebu na ndị ilu na-ebu na ndị ilu odogwu aha ndị ilu na-ebu na anyị ndị ilu na-ebu na ndị ilu na-ebu na anyị ndị ilu na-ebu na anyị ndị ilu na-ebu na anyị ndị ilu na-ebu na ndị ilu na onye ọbụla ji ya achọ iwe ọgalụnụ ụmụnne m duto na-echighị ebuka duto na-echighị ebuka achịbachi isi n'ọkwụ n'ọgba m onye mụlere ebula ego bịa ụmụnna m nnụlịa nkịta dịrọ mmụọ dị na ọ bụ nye ka mụ na-akwụlọ ọlele onye ọ bụ na-achọ ịbụ ọgalụ ụmụnne m nkịta adịrọ mmụọ dị n'ọshasha ewe
achụba Chisco obele nwa Chimeleze na egwu daalụ Chinne maka na ọkụ nwa gwalị nwa adarụ ya daalụ gị bụ nna anyị inwere ya onye ọbụla chọba n'ime onye ga-alụ oluwe onye ọbụla gị chọba n'ime onye ga-alụ onye ọbụla chọba ibe ọ ga-alụ na nkịta na-ere mmọnị nọ na nkịta na-ere mmọnị nọ na nkịta na-ere mmọnị nọ maka gịnị ka mụ ji kwuo na nkịta na-ere mmọnị nọ nkịta na-ere mmọnị nọ ịnọgide na-ebute ori ịnọgide na-ebute nsogbu ịnọgide n'onyonyo nga ngide ihe na-eme nọdịrọ mma ma ncha ndị na-abọ ka anyị weliju afọ ka ewepụ akụ karịa mmadụ ji jebe ori onye na-ezu ochi abụrụ mmadụ ibe gị talụ debe n'ọbịa nke ezu ọ dịrọ mma ma ncha onye na-ezu ochi mmadụzie na-ezi ohi mwo ezoghị m nne nwere ebe ọ na-alụ ezigbo ohi m nọ nwere ebe ọ na-alụ ma nọ na-atụ ọbịa n'ọda nọ nwere ebe ị na-alụ mmanụ na-atụ ọbịa n'ọda nna ya anya n'ọjọlụ njọ agwọ na woro na-esizizi chachali mmanwụ onye mụrụ egwugo nkwụjasị na m egwugo nkwụjasị na m egwugo ndị mmadụ ejekwatara mụta ibe gwuru ka na-eme ibe gwuru ka na-eme anyị chọba n'ebe anyị nọrọ ụfọdụ ka chi nyere ike n'aka ka were ihe gwa me mpako o mere izu ma nye mere ọmacha chukwu kelu ụwa wee were ike ya mana ụfọdụ ka chukwu nyere ike n'aka ka were ihe gwanyere ogbenye aka maka gịnị ka mụ ji gwa okwu a maka Chisco nwanne m achụbụ onye mụleri odogwu na chinyere ike odogwu nwa chinyere ike n'aka onye mụleri ị na-enyere anyị aka ị na-enyelu ndị egwu aka ị na-enyelu mmụọ benye aka odogwu onye mụleri ibe imelụ chukwu zọba n'ọbụ chukwu ga-agwụ arabaku ọbịa alụsị egwu ọ mụlere oke bụ anyị adị ọzọ ọ bụ mụ na onye yibịa na nke a achụba Chisco onye mpete Apollo material aka ji ofe egwu daalụ nwanne ịnọdị ya ka anyị gbazie mma ụwa na kịta dịrọ mmụọ ka onye ọbụla chọba ife ọ ga-alụ ma okolo ma agbọghọbịa ma ndị okenye ma ndị ntakịrị onye ọbụla chọkwa ife ọ ga-alụ achụba Chisco ngwa nna sie uwe ozi ọma nwanne m oke na nwanne ngwanụ okokoko akịkọ m ka mụ ji wedenụ ụnọ n'ugo obele mgbanụ ọkwụ n'ọgbanụ ọ bụ onye nwe ka mụ na-ekwu achụba Chisco onye mgbago ịnụlị ya eji m akịkọ wee bịanụ onye ọbụla wụcha ntị ije mụrụ akọ ụnọ n'ugo ụmụnna m o nwere obodo a na-akpọ Ndubenu o nwere obodo a na-akpọ Ndubenu n'ugo
agwụ dị n'obodo rie nnenu agwụ dị n'obodo ahụ rie nnenu eze enwe iwu onye zuori ine ga-ebu ya onye zuori ine ga-ebu ya agwụ dị n'obodo a enwe mma iwu n'ime obodo na onye zuori ine ga-ebu ya na nụlị ya akọ nke m ji bịanụ nyabra nọ n'ọlụ ndị dị naiva na-atọ nọ n'ọlụ ndị na-alụ ọlụ ugbo nọ n'ọlụ n'iwu nọ n'ọlụ ijirigo n'ọnụ njirigbo n'ọlụ nwoke elu ndị ọlụ oyibo nọ n'ọlụ ndị na-azụ ọfịa nọ n'ọlụ anyị bụ ndị egwu nọkwu n'ọlụ egwu anyị ihe ka anyị na-alụ ọlụ egwu ka anyị elughị n'ọbụ ya ka anyị ka na-alụ maka gịnị ka m ji bụ maka na nkịta dị ndọmọnị nọ na nkịtị adịrọ mọnị nọ na nkịta dị ndọmọnị nọ na nkịtị adịrọ mọnị nọ na nkịta dị ndọmọnị nọ ya na nkịtị adịrọ mọnị nọ na nkịta dị ndọmọnị nọ na nkịtị adịrọ mọnị nọ ọbịa ụda egwu anyị oke anyị ji bido egwu anyị ihe oke anyị ji bịa onye mụle na-egwubego ịnọ nkịtị ajọka ịnọ nkịtị nọ jọlụ njọ ịnọ nkịtị nọ jọlụ njọ nọdịrọ mma ma ncha maka na ụfọdụ na-eme abụtụ ụtụtụ a na-akwụgharị agalị mgbago agalị mgbada ndị n'ụwa ọ bụ nwaanyị ga-ebigharịwa ejebe na-akọ na nọdịrọ mma ma ncha maka gịnị ka m ji kwuo ije n'ụwa n'osi na chi onye bụtụ ụtụtụ chọba ọlụ onye bụtụ ụtụtụ gava na jet gịnị ka m na-achọ ka mmalite ego m ụwa bụ na anyị kwuru na mbụnụ ịnọ nkịtị nọ dịrọ mma na nugo ọ bụ nya ka mụ ji kwuru akụkọ bịa n'ụta ha nịnụ eze mmasị iwu n'obodo ahụ onye bụ ụzọ wee zuori ime obodo nwanne m n'obu mbegbu nye bụ ụzọ wee zuori inu n'ugo mbegbu zusi ori nlinu onye jide elu mbegbu nwanne m nje nwee bụrụ mgbele nwee jide mbegbu n'aka nwesị n'anya ya akọnụ n'ugo mbegbu wekpa onye mgbele nwanne m mbịakanali ka anyị jee nwelie nli a anyị ncha bụ nwanne m mgbele gwalụ veeligidezie nlinu mbegbu kpọzia mgbele nwanne m ka anyị nye ọnwa iri n'ọnụnụ ogosi na anyị bụrụ nwaanyị n'anya mgbele gwalụ mbegbu bụrụ ụzọ nwesike anya mgbele nli na n'ugo mgbele si na ọ bụ ndị ga-ebuzo n'ihe nli mbegbukwalụ mgbele nye mbegbu nri n'ọnụ mbegbu n'o ilutu ka mbegbu nye mgbele nwesa ọnụ ya mbegbu nwedu ọnya ọkpụ n'ọnụ na n'ugo ilusie mbosi ya ga-abịa ikpenụ na nke igwe obodo ahụ ibe gboro nnu mgbele ọkpụkpe mgbe apụtalụ n'ama mbegbubesie si n'ọbụ mgbele nye zụlụ ori nlinu n'ugo ruto na ọdụli ọkpụ n'ọnụnụ ikpe kwere ọnụ mgbele ọkpụkpe n'ugo ebe ahụ ka esi gbuwo mgbele na nkịtị ụmụnne m ọ bụ ndị n'ụlọ anyị kwuru ịnụ nkịtị adịrọ mma ọnịnọ nwanne m ịnụ nkịtị adịrọ mma ọnịnọ onye ọbụla aja achọ ihe ọ ga